Ofeke malọgwụ mmadụ ya fọkwọ onye na-emerụ n'ọgba ya ga ya gbe ogwu nsi igwurugbo onye ya ka ụmụ ọgwụ ọtọla n'ofe erie n'ude eji enwe ilo bafa m Ashaolu Nnobi 2023. Anyị kpara akpa were binie Anedo ka jọfịa si eje anyị kenere anara kwekele soso nnu na mmanụ ekwe anadụ maka anyị na-achọ Afia shodu ko ye dozi anyị jikwa ogu na-eji ọfọ nya ka o ji awụ nwa egwu kwolu enu ụwa wụrụ sọsọ aṅụrị egwu dị maka ụwa na-achọ onye ọsọ ọrụ bịakwa ọgbalụ sọ mmiri nsọ wụrụ si n'akụ maka ajọ mmụọ na ife ogbochi ụmụna dị na ụmụ na nze na ndị isusu ka ha nọga ife nne na-akara mmanwụ chaa ọsọ nya bụrụ ọbịa ka mbala ife ime na-atinye obi otuto dibịa bọlụọ n'alụ nkọcha dibịa balụọ na-eme ka agụtụ ụdị na-asọ nnọdụ nnọdụ mere na-eji ụsa ya obi nnọdụ siri oji nsị kụba eburu anụnụ ebe si bịaba onye ọcha jere obodo oyibo gụọ nnukwu akwụkwọ na tajọ ọbịa zukwuru n'ụdị ọ na-achọ ihe ọba nọdụ ukwu si okwukwu okwecha ma oju yi isi osi ụmụ nkwụ mmekwa nke ntị ya nụ ọchịrị aka na abụ ọkpe na-azụ ọka ọrụ ndị nnukwu mmanwụ na ajọ ọbịa zuru oke were pụba ọchị ndị egwu ajụ ha febe gwa ndị chikwa gbara ha gaba ebe ọ nọ na aṅụrị aṅụrị amịrị ma nkịtị ka ọ na-aba onye jide nsi ya kụba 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 onye ọcha jere obodo oyibo gụọ nnukwu akwụkwọ na tajọ ọbịa zukwuru n'ụdị ọ na-achọ onye jide nsi ya kụba ihe ọba nọdụ ukwu si okwukwu okwecha ma oju yi isi osi ụmụ nkwụ mmekwa nke ntị ya nụ onye jide nsi ya kụba ọchịrị aka na abụ ọkpe na-azụ ọka ọrụ ndị nnukwu mmanwụ na ajọ ọbịa zuru oke were pụba onye jide nsi ya kụba ọchị ndị egwu ajụ ha febe onye jide nsi ya kụba gwa ndị chikwa gbara ha gaba onye jide nsi ya kụba ebe ọ nọ na aṅụrị aṅụrị onye jide nsi ya kụba amịrị ma nkịtị ka ọ na-aba onye jide nsi ya kụba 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 eburu anụnụ ebe si bịaba onye jide nsi ya kụba onye ọcha jere obodo oyibo gụọ nnukwu akwụkwọ na tajọ ọbịa zukwu House of Sewa Entertainment, Sewa ENT TV, promoting African culture, custom and tradition. If you love what we are doing and you want to support what we are doing or promote and advertise through this medium, contact on the numbers displaying on your screen. To watch more videos, visit our social media handles. Subscribe to our YouTube channel at Sewa ENT TV.